Igbo mụrụ nze mọzọ na-atịrị na-asị na gịnị mere asị na onye zuru ogbenye zuru onye iri ya. Edere m ihe dị otu a n'ihe onyonyo ụnyaahụ ụfọdụ wee na-anụ ihe juru ha n'ọnụ ma ndị sikwuzi ya na-akparị m ebe a ka m nọ wee maa na ọtụtụ ụmụ nwaanyị na-edikwa ihe n'alụmalụ. Ị mara ihe njide ihe na onye zuru ogbenye zuru onye iri. Ị mara ebe m nọ, ị mara ihe na-eme na ịma ma ọnwụ ihe nọ na ya. Onye zuru ogbenye ọ mụtụrụ inu ihe abụ inu ndị gboo gboo and cheta na inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ụfọdụ na-ede na m abụrụ mmadụ na m abụrụ nke ọgọ nweghị idere ebe a ga-efopụ m ajị n'ọba aka o wee m iwe abụlọ nke ọghị o wekwe gị iwe ọmfolo ma ọ bụrụ iwu na ị ga-anọghị ya. Onye ọbụla ṅụjuru mmiri ara afọ kwesị mana mmụta na mmụrụ bụ ofu. Onye akpatara ije ikpe ebe mmadụ na-abụ nwere ikpe ọ bụ ụbanye ogologo akụkọ na ihe a na-ekwu okwu ya bụ gịnị mgbe o ruo na ajụjụ. Onye bụ na mmadụ ma yi amamihe a na-ego ya na ya bụ onye amara Chineke. Biko ka anyị kọọ n'ube ya bịara pere oya go I'm busy. Bụ na ị na-arị anya anọghị m na be anyị bụ Naijiria onwe ebe nga biko nwe nwanne anyị nwoke bịa na-akọrọ m ka onye ya na ya kwadoro ime sọkata kwasa kedu ihe bụ okwu. Ọ sị na ya dị ebe ha bi na enwe nwaanyị na-aza ihe ndị akpọ sweeper nwaanyị di ya dịkwa ndụ ya wee na-agbarata na staircase otu ụbọchị wee fụ nwaanyị pụọ daja n'ebe a ka o si ya kedu ihe wee sị na nwa ya nwetara admission na UNN pharmacy nwa ya nwaanyị na ego niile anya akwụpụta 5 something last 4 years ago mana ihe nwere ya na ya na di ya nwere ya. Nwaanyị wee na-ebe ka o gbuo onwe ya wee sị ya biko nya ya ọrịa ndị ya dị ego ka akwụọ ya ego ya up front ọ sị na na-akwụ ya 5,000 ịgbakọ ego 5,000 atanyị otu afọ ya ọpụta ọhọ 60,000 mana nwaanyị a bụ mmadụ ka o si aza ihe na ya dị emesịa akpọ ndị ya dị sị na ha ya akwụ ụgwọ up front na ahịa eme emechakwa jezie na-ayọ ndị mmadụ ya emecha na-edi woman n'anya wee si anya na nwa ya nwa soro bịa kpọrọ nwa ya bịa ya jụọ ha ajụ na abụ n'eto nwatakịrị bụkwa akwụkwọ na nwata ma akwụkwọ ya wee 300,000 naira wee nye wee sị ngwa gị na dị gị jee sọsụ si ego onye nwunye ji wee sị unu wetazi unu enye m mana n'obi ya na ya na ị ga-ego a mana ọka ya mara ka ha emecha nwatakịrị nweta admission emechakwa ọbịa ọzọ si ya na o nwere ebe a na di enwe n'ụlọ ka ya were ya wee jee nata ego emecha ya si ya mba ka emecha clearance mecha nwata atachiziara mmadụ mecha jụọ ya one day si ya nwa gị ọ na-agụkwazị ọsị na onwe onye ya na ya onye obinyere emecha dị gịel anata one day bịazie na ya dị si na ọ bịara efu ya na ọ bịa ka ya kee n'ezie anya ogoro ogo ịmago nwata skuul a pas gotu na ọ bụrụzie nwa agbọ ịmago dọịcha nwecha ịmago natural endowment mana uche eruru n'ebe a dị gị esi na ya bi ero mmadụ na ha dị ụtọ biri ewesịa mgbe ya jee chọọ hostel na skuul hostel emecha ọbịasị anya ya achọtagokwa nọ 68,000 ya nye ya nweghị ya bụ n'uche emecha nwaanyị a na di esoro bịazi ikenye ụbọchị ya bịazi ikenye ọ bụrụ na mgbe anyị arụchago biye na territory duplex young guy ka ya na-akwadozi ịkwapụ ụbọchị ha bịaziri human na di afọ ka a na-akwasị ngwongwo ya si ya na ha na-akwapụ nwoke wee si ya ewu na ha ya abịarị na nke a ha bịara ha bụrụ ya ha bụ isi plantain wute ụkwa ya wee si ya ha bụrụ ya naba enweghị ha ji eme ya dị ma wee si ya na ha ya abịagharịzi na fugo na ihe abịa ije akwa ọta abịa emecha anya ha adreesị eburukwa plantain ha na ụkwa ha naba gbọsị ha kpọzi ya si oke na ya bịa ya dịzi surprise ibe the girl ka ya fụziri ya na asị papa gị na mmadụ kwa na asị na onwezi dapụta nụ so the girl bịakwa the girl bịawazie buru isi plantain yes burukwa isi plantain na ụkwa ha bụ ndị Enugu si na mama ya na papa ya si ya butere ya n'ezie ọmagụ ma chọf ma ọ ma mma nwaanyị topu nnọọ that day enwe ebe ndị klọb ha na-eme ihe ya si ya na ya na-akwado ije ndị klọb ya eburuzie eru ebe a ịmago menụ na ebe a si ya na nwa ịmago uchie emecha drọp ya dasha ya 30,000 ịmago nke nwoke ji buzie nwoke mgbe ya nọzi nkịta ebuzie gbakọbazie ya na ijeje fụkwazie na dị mma ma mma ya na ya na-akpaziri gị enọkọtasị ha anyị na WhatsApp ha na-akpa kpawazi ya na ya akọbazia full time so nyacha na ebi na parents dị girl ama dị girl bịazie ebie na weekend nọ n'ọbịa kpọọ mana papa ya mara ihe na-eme no pharmacy first ya ga nya like zie dị nwa fall zie in love
na akwụrụ ya ma ụgwọ akwụkwọ niile mgbe gị nọzite die ya eje introduction bi gwa papa ihe ya bụ uche pịa nwata gụnitezie 400 500 izi ya na kata ome nwata cheji ya and the guy na-azụ ya na head bridge ahịa ọgwụ ya na-akpọzi onye imo na ya wasị ya ka iyo what is going on papa nke ya ji wee bụrụ nwoke nwa otu ya wee dị igilezie wee bụ na ọnwa one guy si UK bata na abịazi ọ dị guy mgbe nọọsụ wee si oke ọ maka nwa agbawazi ọ na-adazikwa ike na ka nsi dizie involve boze na anọzi m ọ mmadụ mere introduce to page m ọsị m ọmụ bụ soso onye dị ụta nsị ya ọsị m na ya afọ n'ụbọchị nwere ka ọ dị nnọkọta ese mmadụ nye ya afọ ama ma onye bụ onye the guy may introduce na page m nakwa ya bridge kpọwazie m si m na m na nsi onwe ebe ọbụla ya na anyị ekwu WhatsApp mede niile ka ọ dịzi anyị aba joint call akpewezi call akpọwazie the guy wee bido wee kọba mgbe ahụ ya jecha introduction papa the girl wee nwee cataract n'anya n'abalị ịma na cataract ademe once ebe mee nke izi ya spend the long less than 350,000 second one 450 nyanwa kwụrụ ụgwọ ya emesizie ugwu unu ha mgbe a chọ ịchụ ha n'unu ha ugwu unu ha ji upfront eje clear ya duto ye nweghị intention gwa ya intention ihe ya bụ n'obi gwa ya ihe ya bụ n'obi na ya chi nwe ha amarụ ga na-akpọ ya ọgụ a na-eme every damn thing ọbụla na-eme na ọ dazie na nka ya wee gbajekwuzi wee na-asa ka eduzi nkata mgbo mụnụ n'ugburu ọbụzụ isi one na ihe mmadụ ihe gbakago nwa bụ ebere isi ihe mmadụ gị alụkwa ụbọchị ọ ga-ebu isi ọka ụnụ dị na ọ spendịrị milion n'isi nwa ya ọ na ọ ghara nwa ya ka wee gbaa m n'isi ya o nwere ihe nchọ ka ịmụta ebe ya kwuru m na onye zuru ogbenye zuru onye iro wee tụ asị ọkwa m na ịmanyere mmadụ aka mana na-eru anya a sịrị nwaanyị asị ya isi na gịnị mere mgbe ahịa ịtaja na staircase na-ebe akwa mmadụ one gafere gị na-ene ha gị anya ọtụtụ ndị ịfụrụ na-ata afụfụ taa bụ ihe ha metere bụ afọ ihe ha na-ata ọ pụtara na ndị mmadụ achọghị inyere mmadụ aka mana ọ na ejida maka na mmadụ dara ogbenye wee mara ụdị mmadụ dị nọ mgbe ego bara mmadụ aka na ọchịchị na ọnọdụ kwa aka ihe ji ama ụdị mmadụ dị ịgbakwa ya bụ 400 and something thousand last 4 years ago onye a na-agwakwa kasịkpa na ya zụghọ ụmụnne na nwanne ya nwaanyị gụcha anụ si ya na ya jụ ya agụ nwanne ya si ya na ọya ha agụ n'akwa ya kpọrọ ya jee na nke nwe nwaanyị ama ama nọ ncha jee mụ akwa mepere nwanne ya nwaanyị ebe ọ na-akwa akwa ihe dị gị na-eme nwu ọrụ gị ihe papa gị na-eme nwu ọrụ ka mmadụ wetara merụ gị maka na ịfụrụ onye nọọsụ nọ UK esi after ọrụ na ihe ara ihe nwaanyị asajara ọnụ wee kwuo nke febara m na ntị isi wee kpọọ ngharaghara mgbe were iru merụọ ya ahụ nke abụọ dinta anaghị anọkwa n'azụ na-ebute ozu ọdụm agwa m ya sị na Adam ọ bụrụ na this young guy abịaghọ na-abịa extend hand of help nyere gị aka gosi gị ịfụnanya n'ọfụgo ka o si dere gị ihe ka ị na-aza ọ na-eji ya fụfụ chọọ nwa ọchọ ka fụchọ nwa abụrụ ihe nara n'iyi o wee gote ego redo na wenye gị na di ihe dị ga-emenwu ha ọrụ gị ọ na-azụ n'obi ọ nọ na ya dị wee kute ego akwa ebe ọ na-agba mbọ okpu ofie ka ọ kọtara nye ya ka iji nwa ọnụ wee sagha ọnụ ntie ihe mmetụ gị n'ihe nweta onwe ya ka iji nwa ọnụ wee sagha ọnụ wee sị after all na ọ na-ara nwa gị madam machakwa ihe ri ị na-egekwa okwu ị na-ekwu eke ị na-ekwukwa okwu ka somebody ṅụrụ mmiri ara Igbo so si e nyere m ọṅụrụ ihe bụ na nwoke ha ata achọ m ihe nwoke kwubu na aka ya na ọkpa ya adịghị ya and otu a ka o si gwakwa ya daa yọng ga nke onye UK abụenes ọzọ ọkwa afọ ọjọọ na-akọ ihe oriri ya afọ ọjọọ na-akọ ihe oriri agwa mesịa ịkpacha ha anya nwa gị nwaanyị eluzu mmadụ na-aba ị ga-anọ omeghi n'anya onye nke UK na-atụ mkpemkpe maka ịfụ na famasi gị nwa nọọsụ ka ị bịa nụrụ ya imeri ya ka ọ gbagote ka unu wee fụ ụzọ wee bukọwa ego achọrọ m ịgbagbo gị nwa bụ onye UK ọ ga-apịawakwa gị azụ ọ bụrụ na ogidi asị na mmadụ chefuo ochie agaghị afọ ọfụ ịmakwa ihe bụ mmadụ ịnọ inwe ego inwe eshishi mmadụ wee gota close to 400 nya last 4 years wee je mee clearance mee niile gị mekpọ inwe pesi after ọra na-ara gị ọrago gị how many years enwe ndị rachara gị na-akpọ mmadụ yes ọ bụrụ na this guy enwe mgbe o ji gwa gị okwu marriage encourage mana nke ọ gwa gị ekwe
o tekizie at his own full responsibility ka o wee build your future agam n'ihu with ya be na biaza egwa ya mebi na ọmacha ihe na ọ na-ezuzu anti amagara atọrọ m go nke ikpeazụ achọrọ m nke ị na-eru anya na ọfụma ekwuru na onye zuru ogbenye zuru onye iri ya na-eruo mma iche nyere mmadụ aka na ndụ a jebere onwe mana ọ bụ ọnọ nke na-eruo mmadụ anya ọfụma the boy si m na mgbosi izinya jere be ha ma nwere okwu nwaanyị asụsụpụrụ mana ya cheme ebi okwu mmadụ kwuru n'ime na ọkịta aka ya chọpụtara n'ezie na nwaanyị agbara ajọ ọrụ asị m ya na-erikwa anya ọfụma na ihe nwaanyị a gosiri gị bụ ihe ọ dị ka ya kịta ọfụgo onye obodo oyibo chebiri na ya eje ọmụgwọ n'obodo oyibo na ọ wagharịa na o chetazi na gị nwa bụ young guy niile eme ọfụma ịnọ Naijiria na-azụ ahịa ọgụ na-eme ọfụma ruo ụlọ duplex ebi na inwe ike ise na nwunye go je abụrọrụ jeje m ọmụ ịmụ ụfọdụ ndị mmadụ ndị be anyị anaghị eche echiche naanị ihe anyị na-eche bụ ihe anyị ga-erite mgbe ahụ anya na-abụ na akpọ dị katrak ọ bụrụ na ime hapụ ya ka anya na-abụ akpọ ka o dugharịa onye isi bipụ dị onyọmamịrị kpọpụ m ka nyọmamịrị kpọpụ m ka awụọ m ahụ ojejo ndị bugharịgoro nwoke ha mmiri mos imi n'ọnụ n'anya dị ha mmadụ bịa nyere ya aka kpoje eme gị sọjiri wepụ dị gị ihe na-atagbu ya n'anya kwụọ ụgwọ ụlọ gị na di gị jikọgba afọ dị ọkpara nọ Lagos ọkọtara gịnị ka ọ kọta iji nwee got ịsapụra na sekwere fom ihe ara nna m nsị madam nweta ọnụ gị ahụ ebe ahụ ọ bụrụ na igbu ọnụ ndị mmadụ ngwa ngwa okwu ga-apụta gị ọrịa n'afọ ọhịa mgbara ya ọ bụrụ na ibu nne mmadụ agwa ngwa okwu ga-apụta gị ọrịa n'afọ a na-eme onye eme nwere onye obi ya na-eri nke ọjọọ ụtọ dịkwara nwaanyị ka ọ dị na nwoke o enwekwa m nwaanyị ga-emechara nwoke ihe ọma ọ na-emecha wee kwụọ ya ụgwọ ya achọrọ nke idere nwanne ya nwoke ihe na comment section maka okwu ekweghị okwukwu nwoke gbakọsị ọ textbooks ka ego ya spendigoro ma textbooks ma gịnị ya anị achọrọ nke idere ihe na comment section mana emechara si anya gee ntị na anyụsị ansị akapịghị ọ na-eme na utoro ka anya ji echemi okwu echemi ọfụma kwefu nwaanyị ọbụla a na-anụ anụ for compensation pụta ebe a olisaidi asị na ọ bụ na ọ chọọ gị hapịa ya ọ Chineke ka o zitere gị onye nke gama ma iji ekwu onye ọbụla ịgbagote gị ọgaranya nke ịbụ ịnụ ya asị famasi ka ị were ihe na ya wee na-atụ ọgwụ maka ọ sị na ya edi ebe ọ chọọ ka ha jebie na ya gwa ya ihe ya jibụrụ Enugu maka gị ebe onye Anambra a na-ekwukwezi ọchị ịghọ ihe ọzọ dere ihe na comment section ụmụnne m nwere ike ịbụ nwanne anyị nwoke gwa ya mana mara ya mara na onye zuru ogbenye zuru onye iri ya ọ ihe mkpu ndị Igbo tụrụ inu a nwere ị gaghị eji mgbe mmadụ nọ n'ọnọdụ ọma mara ka mmadụ dị ọ bụ mgbe ịfụrụ mmadụ nọ na-enweghị ego ụfọdụ nwere ndị dere sị m ebere fem a na-aba m isi ọga ịchọ ka m tụpụrụ gị ọnụ ese fem gị nwa na-enye m fem I laugh ụfọdụ sị m ọ na m esiri from poor home wee pụta mụnwa si from poor home pụta jụọ ndị mọm ka ha koruoro maka bụrụ ihe niile ka akọcha oke ịmahụ na mụnwa bụ save the video si from poor home pụta gwa ndị mọm n'ihu akwụkwọ ka ha koruoro gị n'ọmụrụ nze na ọzọ n'alụ